ụmụnne m o nwere ụfọdụ ihe ụmụazị na-eme anya na-egosi ka anyị na-ajụ na-asị ihe nke ọ dịkwa mma. Gee ntị ka ịnụnụ ihe nwa ahụ kwuru. Gee ntị ka ịlụ ịchọ ọ bụ na nwanne gị bụ ihe a ma nwaanyị ị ga-alaiki ihe a o kwuru. Gee ntị gebe ntị. Everybody man, Apama TV. Biko, eji Chineke dị ndụ ayọ. Na ọ bụrụ na ịchọ ka nwunye gị nụ maka ihe a, ọ bụrụ na ịchọ ka nwunye gị malụ, kwụọ m ụgwọ. Ihe mee ka igbo ile isi m n'ịna lughana na ị ga-emelụ m transfer. Up to today, ana m eche ka ime transfer, emebeghọ transfer. Up to today, m na-akpọ nọmba gị na-akọt kọlụ, m na-akpọ nọmba gị na-akọt kọlụ. Apama, kwụọ m ụgwọ igbo ịla. Because eme ngala ahụ ime mgboro ịtọ. Ime nke izi nyụọ, mee nke ịbụ nyụọ, mee nke ịtọ nyụọ. Ka eme na ịmanyezi m ego. Ka eme na ịmanyezi m ego. Ị na-echọ ka m kwuo ka onye ọbụla anụba ka nwunye gị nukwuo. Ka mgbe ha abịa sị na nna akọrọ mmadụ out maka ikwu onye ala ala. Meta ọ na-ije hụ m ego adị ihe ndị wee hapụ gị bụ maka na ịbụ celebrity onye ọbụla ma ama. So eburugo m n'obi n'otu ịbụ celebrity na ịma ịkwụ ụgwọ m anya bụzi ebu m n'obi n'otu ịbụ celebrity na ịma nji m ụgwọ. And the man like one can call log out. But he may go now 2 weeks here now, only just 3 weeks. 2 weeks now, going to 3 weeks. Apama, what would you love? It's a check. And that Ebo no can't job an angle who gam on me. Open on a man or gap. On a go coast. One name. Where fear? Where for this thing, where sick I'm say. Can't say, oh, cool of ihe na-eme. Ihe na-eme kita abụrụ ọwọkwa dag. Ifọdụ ihe na-aka ọsọ ihe ndị a na-eme bụ mgbe nne na nna enwere ego ha ga-eji take care of ụmụ ha, and ụmụ ha abịazịa ọ bụrụ na ibido na nwata wee zọbi ya iso na ndị nne na-eme achọ ịbara nwamba isi hey mba o serapia na ọka atọ ha eto na ihe ọ na-emewe ihe ụmụazị ibi ya na-eme nwa atozia ọ karịa gị. Ụmụ nwoke bụ ha too otu a ha enwe ọha ejebe ori, ụmụ nwaanyị wee ruo ha enweghị ejiri ahụ ha muvuo kpọpụtazi ole ekwu ya. Ụfọdụ nwere ike nwaanyị na-anya sị mba na ihe ọ na-eme n'ọkwa kọntent, mana ile na ọmarịcha nwa ga-efu na nwa onye ga-anụ onye nwa bụ ilelecha ifu most of our celebrities alụbeghị di ha lọrụkwa ị na-echeki ihe a na-eche mgbe onye a mecha ndị mmadụ na-akụ ya ọnụ si na onye anụbeghị di na onye nka a na-ekwutọsị ha. Ifụkwa content creators a na-emekwe this time kwa imecha ya ụmụ nwoke na-echa ihe ha anya afụcha ihe ahụ imerụ to get that money inwetego the money ị na-ayọzi dị biko ịbụrụ nwa agbọghọ wee ụdịrị ha frustration etinyene gị ka ikwube ụdị okwu a. Nwaanyị ada ekwu ụdị okwu a. Ama m na nwa imerụ ihe eme ya ka iji dị proud na-ekwu ya, mana okwukwu ị na-ekwu ya ọ dịrọ mma. Okwukwu anyị na-ekwu ya na-emebi afa gị. Okwukwu anyị na-ekwu ya na-emebi future gị. Okwukwu anyị na-ekwu ya dị njọ. Onye ihe dị njọ mere gịnị? Ọ dị njọ. Nwaanyị akpọghị eji ya aha. Nwoke na-eji ya usefu. Ọ ka bidola akụziri anyị na-eme ka ndị ọcha. Ọ wụrụ before eji uchi ya gbanye ọkụ ọ na-eche gbanyụọ. Ihụbi anyị awagwola anya kịta. Lee asa nwa, lee ihe asa nwa m na-ekwu. Kedu ihe asa nwa m na-akọ yiri. And ebe a na-aka ị ga-ahụ ụmụ nwoke niile eju ka achị. Ụmụ nwoke niile ndị papa nwechara ụmụ ha ka nwala. Ha niile eji ha niile adọghịla wọọlụ nwatakịrị la aja ka eze. Laachịkwa emeka ha fụdakwa ekwesịghị na o meba ha mma. Mana ule promote. That is the reason more people try inwete followers. They will come and do this kind of thing.